Adozima, etu aka 3 friends, Obaino Megabyte and the Ego, etu aka Ijahasi Wega, Anambra State, Hagachalo Enugu, Hagachalo somewhere in Enugu, Batalu Anambra State, Enu Bridge Mpwa, moto Amebie, Awejepo mechanic will be alongside the motor. The Habruze, the mechanic, Bushiga, the mechanic back. Either Bogota Nelu, either Abogota Zinelu, that's the menu bridge. I just say drop one mechanic. Etwaka, those guys is will do motor, will block or have. Mon on Amon no Bailo, Nelia Gamos, H.000 no Nelu bridge. Kahano. We say to a mapo. Na ufuhangi ane eluife etu akahana abusi we nawa hawe bruze Megabyte we jowal onya ka eji we na agwa no obodo adọ mma ife ebe a na-ekwu okwu maka security Anambra State support oye it doesn't matter ife ebe a na-ekwu okwu maka security Anambra State support oye may the souls of mmadụ na abụ nwụrụ anwụ rest in peace and let us keep praying that na Megabyte Naya Apopota that he will come back alive. Etu akande jeli ife Enugu State. West Enugu State, we bata Gido from Enugu State, we bata Anambra State, ebe hasi we jife. Etu akando hasi we biana nchikota. Etu akando hasi we biana nchikota. And not minding what happened. The remaining person was still taken away. And he may still be made to pay through his nose. Not minding those mother at Wallona, and a Woku security Anambra State. Take it serious. And a Woku security Anambra State. Take it serious. But I keep telling people, security in your own way, come as security, in your own way, carry chalo. You got to go, in your own way, carry chalo, in your moto. Make use of your center mirror and your 2 side mirrors. How many people that incident don't occur? I know it occurs, but today, greater percentage on our war not paying attention or wash your motor na bia onihu, wash how they are moving. You want to go, you notice how unnecessary kind of driving. Be on alert. You want to go, be on alert. There are some kind of little security alert here. Keep on yourself. Wash a pack your motor now, wash your canoe now, wash your keeping. You know, on a POS, you will go be very careful. Wash your back, wash your front. Watch every single actions of people when I gather and come to. There are so many things you need to do. I'm not saying that they did not keep any of those, because up to some extent incident must be happening, but pay attention. Pay attention. On a wooden that while you are working yourself out to make a living, some people a blue but not worry, not show me how you blue, how will pay near muddy befa. You are that okay, will pay near muddy bill. You think that within a twinkle of an eye you can take away by force the sweat or talafo? You are not you know ye water. Igbo. That's very bad though. That's very bad. That's very bad. All and done they may hatch them mother, a main mother, none of money go higher, no, Maranka won't them mother. On a subject you only have to torture just to take away the hard earned money. And I do no get on. I say no lack of anywhere all with it. Tirigu ijuweje Toronto. Or lack of anywhere all. Tirigu ijuweje Toronto. Manage don't struggle while it was a struggle on your own. Where is there some things? Ijide enapu yandu ye. Opone egwe. Mohamed the kind of conscience I'm will. Manaya doba. Obosi bazu Chineke pewibe. Nwanne m gwa m ife na-ese okwu n'obodo, ọba ọkụka na-ese okwu, ọmụ ga-aka, kọngụ ga-aka, abawa mba banye n'ịma aka, fọma ịma aka, mmadụ ejebe nga n'obodo, ọba ọkụka na-ese okwu. Nwanne m gwa m ife na-ese okwu n'obodo, ọba ọkụka na-ese okwu, ọmụ ga-aka, kọngụ ga-aka, abawa mba banye n'ịma aka, from ịma aka mmadụ ejebe nga n'obodo, ọ bụ ọkụka na-ese okwu, ọkwa ọkụka na-ese okwu. Ndị amawa aka onye jere nga nwere ike dị innocent, o nwere ike dị wrong.
ịghọtago ife ndị Igbo na-eme ewe ma aka ịghọtago onye kwuo ibe emechi ọnụ onye gbafuoro ibe ka ibe wee kwụrụ ịghọtago. But in the face of injustice, silence is a crime. And if you are expecting Ezugo to be silenced or to join any conspiracy, you must be the biggest joker of all time. Ịghọtago ọkụka na-ese okwu ọmụga-aka. At the end of the day, if most people have the right, ịghọtago, they just want to show supremacy. No nyaka onye ọ na-gbasali, not necessarily not the right. A lot of people in Akwekwala onye had Aquaria not the right, but because Naha sensory some kind of control, never no. That is what Ezugo said no to. You want to go? Yeah, even the go. Hey, ejo mojo we to Gorobia. Ndị be anyị ya gazielu biko ka itienu n'iyo ọnụ because na this thing nkịta na-adịzi too much. The thing na-apụzi n'aka. O nwekwe ka ọ dị na mmadụ ịtọ just binye nnọọ gacha ebe ha ga n'Enugu bata Anambra, mmadụ ebuo megin wụrụ then ofu onye ewe buru ya duto gị na ndị ntọ. I blame home these two people si n'enu that free Kezafia n'enu that place ha nọ wee jump because ama the fate of their life. There's possibility that na ga-eburu ndị akịta gbagbukwe ha. There's possibility na ga-akpọ ego afa ha na-ewe dị na account. At the end of the day abịa tie the family na again pressure, which is na amalom their this thing, their reasons of jump out from that bridge, but are they blame onye wụla ahụ na ha just feel like na ha ga-azọgbu ndụ ha. Ịghọta ọ bụghị na ha commit suicide, ọsọ ndụ ka ha na-eme gị nke ha na-agba wee mgbe ha ji wee gbuo ha. Mana biko ka anyị nwee conscience na this country, ihe a na-eme kịta adịgo too much. Amalụm ebe ndị mmadụ dose their consciousness atọ. Amalụm ebe why ndị mmadụ ji wee were obi ha dosezie n'azụ nke bụ that na igbuzi mmadụ na-adị ha ka gasị na ha na-egbu ọkụkọ. Ịma na ụta nọ kịta adị m egbu ụdị ọkụkọ sef, even ọchịcha mfụ ọchịcha like this na-agbakọ ụkwụla m. But I don't know, some people na adị more comfortable ha gbuchiche mmadụ otu ha si alahụdo ụlọ abalị ka nna amalọ mgbe izizi igbu mmadụ na-atụ anyị ụjọ mana kịta anụ weze dị care wee na-atụ ụjọ onye ọbụla ụjọ apụgo almost all the youth na-ahụ mbọsị repercussion ihe a na-encha ha na-eme ga-abịa. My brother, my sister, ị ga-regret ya. You may seems like you need to enjoy this time around. This is not enjoyment. Ihe kwensu yela ada last. Like I always say na all my videos, owele na ada ata ofu nke ya au na Nigeria ka anyị ncha na-ata the same afụfụ ahụ. All of the same Tinubu ahụ na-achị anyị, all of the same vice president na-achị anyị, all of the same. It's just that na anyị nọ na different states and different governor, but still the same handship, the same fuel ị na-agba ka onye ọzọ na-agba, the same amount ị na-agba ya ka onye ọzọ na-agba ya, foodstuffs the same amount. Owolo onye nke afụfụ ya dị iche. Mana anyị bịa na-egbusisi onwe anyị, anyị gbuchezi onwe anyị ke ndị ga-ebi a ga-alapụrụ n'obodo. Ọ dịlọkwa mma o. Despite that ejikwe ndị nke eji news a na-abata that na ndị eji gburu dama na egburu that no mmadụ ebuo mere escape na nga. How is it possible na mmadụ ebuo ejidere mere escape? How is this thing possible? Na ọ bụ na ọbụla gị alụla ana, ọ bụ na ọbụla ihe na-ego ofu ego ma mmadụ ebuo o wee mee gịnị wee lapụ ha n'abalị. And I'm still asking government in the Anambra state and all the people now fighting for this security. Okama na agala ebe a na mountain. That bridge, people keep complaining about that bridge every day. When Keloze usi me video last year that they will put something along the road. That na moto obuna made mistake, he hit ebe accident as in obalaga agbapu.
gọọmenti bịa lụchaa ya dozikwe that particular thing abịakwa wopụ ya again. That shows that na ha ji ebe a set a trap. Ihe a adịlọkwa mma o, ọ dịlọkwa mma. Eme ya nwanne gị, ihe ahụ ị na-eme onye ọzọ, eme ya nwanne gị ka otu obi ga-adị gị. Eme ya nne gị ka otu obi ga-adị gị. Ma ọ na-eme ya nna gị ma nwanne gị nwaanyị ma nwanne gị nwoke, anyị na-eme ya cheki elu cheki azụ. Ọ bụrụ ya anyị ga-erite ozugbo ahụ. Mana ebe ọ nọ kalụ njọ bụ na aka kpalụ ndị a kịta anọ, then people abịa na support ihe ọjọọ. Nọ nke ahụ bụ ihe na-ewute m. Ha emewe merụ m ebere but iwegolu ndị mmadụ more than 10 igbugolo egbu. What makes you think that na your own life will be better than them? What makes you think that na ndụ nke gị ka nke ndị ahụ igburu egbu mma? Mgbe ị na-eme ha dị tin ichekiro na ihe akwa nwanne mmadụ, ihe akwa di mmadụ, ihe akwa uye mmadụ, ihe akwa cousin mmadụ, ịgbaba nne na nna ha aka tie ha na gị n'ụbọchị ahịa mmiri. Look at this young vibrant boys now. Look at them. Utaka ejosi no jide ndụ ha n'aha n'iyi. Ihe akwa ihe ọjọọ, ihe obi mgbawa o. Ka anyị chee na echiche ọma. Na-ekwu okwu that na all because of this ndị oke ite anọ, these native doctors of this recent age be cause the majority of all these things. Abịa sị nọ ndị ụka, ọbọkwa ndị ụka ga-ekuzili gị, yes ewe fake pastors, ewe fake reverends, mana ndị ụka ga-ekuzili gị eme n'ihe ọjọọ. Forgiveness, we always preach for forgiveness na church. We always preach for love na church and peace. Gị nka ndị omenala na-eme. Mgbe gboo a na-eme omenala ọbọzi kịta. Mgbe gboo a na-eme omenala ime ihe ọjọọ a na-egbu gị. Ha na-atụdo egwu ime ihe ọjọọ. Even one man ma up to today, the man na-atụ ụjọ ime ihe ọjọọ. The man na-atụ egwu ime ihe ọjọọ. Ọ daa na ebe a na-akpa nkata ọjọọ akpagide mmadụ ibia, ma ọ na-ekwu okwu ọjọọ akwu, ọ sị gị na aka ya adịrị, ọ na-apụ ozugbo. Ọ gakwa ndị ọha na eze nekwen. Mana this time around ị ga-anọ ebe mmadụ na-ekwu okwu otu oge shigbu mmadụ ibe gị, ime gị ịtụkwusha na ike ebe ahụ, ma akpacha ya bụ nkata ma ọ ga successful ma still ema nkwu okwu. This is very bad o. Ihe a bụ ihe ọjọọ. Ndị youth anyị unu amakwa ihe unu na-eme owu no. Unu amala ihe unu na-eme owu. Mgbe nke mpa ya agagokwe o. Mgbe nke mma ya agago. Ọ bụ that n'iwe Chukwu dagide ndị youth, problem ga-adị o. Problem ga-adị. Because anyị na-emefezi oke. Ihe nicha n'ozi ndị youth n'isi kịta bụ ta ga-eshi kpata ego, ta ga-eshi kpuo ego immediately. Nke mbọsị anọ bụ nwa 17 years. Nwa 17 years duru obele nwa na-erubedi 6 years si na ọ na-eje eme ọgwụ ego. Gị nka nwa 17 years ji ego eme. Gwa m ihe nwa 17 years ji ego eme. Some of our parents now ha daya pịata. They don't care about otu nwa si weta ego. They don't care about ihe ha mee before weta ego ahụ. Normally nwa 21 22 ka nọ school. Ọ bụgodị na ego adịrọ oge eji gaa university, adụghị ọga mụọ ọrụ aka ma edufe ya ọga mee gị na ọga mụọ ọrụ afịa. Mana duto ihe ndị ọga na-emezi, some of ndị ọga na-eme, not all. Mmadụ ga-anọlụ gị 7 years, 9 years, 6 years. At the end of the day, you must settle lawyer. At the end of the day, gbapịa aka bụ ya osi. Abịazie oya mpụta obidokwa uwe ya n'isi. O wele ebe ihe ọjọọ na-adịlọ. Anyị wabi ihe na-eme uwe anyị ọbụla gọọmenti. Ọ bụ that na ịpụta rụọ ọrụ lụsi ọrụ ike, o nweghị ga-eme ka ha fe ekwu gị ezigbo ụgwọ. It's just matter of time. Youth of these days, they lack patience. Nobody want to kezafia kọta ụfọdụta ego. O nweleze chi ịrụ ọrụ, onye ọbụla chọrọ ya n'ọkụ.
mana malụ na ama na ihe ọbụla na-atọ ụtọ na-egbu egbu. Ihe ọbụla na-atọ ụtọ ọ na-egbu egbu. Because ihe a kịta ọ na-ewute m that na so many people na-eluzu ndụ ha every day. So many people ndụ ha na-ana n'iyi every day because of your selfishness, because of your selfish interest. At the end of the day, iburu ego bunalụ mma gị ma mpa gị, ma still they won't ask questions. Ma still amanjụ gị, nwa m nke ebe isi weta ego a, ka ihe ime, ka ihe na-alụ, ka ihe na-alụ. Ihe a bụ ihe obi mgbawa o. Ihe a bụ ihe obi mgbawa. Ihe a na-ewute m o. Ọ bụ na ọ dị ewute gị, ọ na-ewute m. Ọ dị very bad o. Ka anyị kwụsa na wepụ aka onwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. Despite that no go late, but ọ dịchabe. Ịnazine ndụ nwanne gị n'iyi. Ịnazine ya n'iyi. Onye igbu tata nwere ike ọ bụrụ your helper, ọ bụrụ onye ga-help gị tomorrow, ma ọ bụrụ echi ịnụ nwanne gị nwanyị echi. Ihe anyị na-eme adịlọ mma o. Nna ya ekwusie ike maka ndị na-ahelu ndị dibịa, ndị fake dibịa. Ewekwa original ones o. According to ndị nna anyị, ihe abụghị omenala o. Ihe a ndị kịta na-eme abụrụ omenala. Ọ bụrụ na ị mara ihe bụ omenala, gaa jụọ ese joy ọfụma o. Nobody is against traditionalists o. Onwere dị against tradition. That's what we are against, being na-agwọrọ ndị mmadụ ọgwụ, na-edeceive ndị mmadụ, si ha that na ime ihe anụ iweta ego tata na echi. For ndị si that na always some dibịa na-asị, for example, for a dibịa ejide na-asị that na if you see imagine the kind of advice ọ na-enye ndị mmadụ, na gị buru egbe na aka ya adọkwa ya, but na ọ bụ that na ị na-ele afịa mmadụ bie maka ọpụ garị 4 wee nepụ anyị makwali atụ n'osokwe. Is it not part of oshi? Ndị na-ebe ha na-akụrị aka. Why can't you use your brain? Mgbe kwesị use your brain over time, then ejidezie gị ịbịa chọwazie ihe ga-akọ. Use your brain. Mpa gị agbalụ mbọ like that, mma gị agbalụ mbọ like that. Mma gị ma that na osi dị the same thing with mpa gị, mana ha etinye ha aka n'ime ya. Ọ bụ gịnị? Maka na ha ma na oyi ọjọọ. Imana sometimes in binyeula like this, I will be like, God, obala iwufugo na this country adugo too much. Why can't you come? Bia tukolo everybody, let everybody go and rest. Open you get kpochepu the whole world, ikpochepu ya ke ndị ọzọ. Sometimes ya ka na-ekpe because mgbe ụfọdụ mfụcha ndị mmadụ a na-egbu like this, ịpụ apụ nga nọ na-ebe akwa. Imagine mụ anyị na-ebelo onye na-abụlọ my own, as my own blood or kezafia ọbala m akwa. But anyị ncha bụ ofu, kama na isi from different mom dad, mana ofu chi kelu anyị ncha biye kelu ya biye kelu anyị ncha. Biko nna anyị ya ka ọ bụ biko ka anyị benete n'aka n'iya. Ọdụlọ mma biko. Imali ya ọ ga-abụ ime ọzọ mee gị ọma ndị gị meme na another person. O wee ka mmadụ welu rezo bepuo ga nke ọhafe efugo ofu. So ewekwana that same rezo ahụ bepuo mmadụ ahụ. Ọ bụ na ị chọrọ ka ọbara gbaa gị n'ahụ, agbakwana onye ọzọ. Ọdụlọ mma biko zan nna ya bụ biko ka peace. Let peace reign in our own Igbo land. Ọ bụkwa ya ka eji mara anyị. Ọ bụ na ya ka eji mara anyị biko. Ụmụazị kịta anụ a, o wezi onye nke na-eme ihe anụ a, onye nke na-agba mbọ. Eze nwanyị si ya, oke ite si ya, ndị dibịa si ya. O nna anyị isi nkwue, m ga-ekwu ka okwu from now to tomorrow, mana ya dịba biko. Onye ọbụla share this video ka o rute everybody. Then nwanne anyị nwoke nke ekwugolo ekwuru, ekpele m n'isi gị bụ ka ịpụta. Ndị nke wugokwenala ahụ biko chukwu nna ka ịnabata mkpụrụ obi ha na ndịkwa ma gbaghalụ ha mme ha ebe ọ bụ na ha siri emegide gị. N'aha Jizọs, amen.